Igwe Ojinka na-erijita ụbọchị tata, so achọ ka eme omenala na dịka o si adị. Aka nzu ka akara kịta, so dịka na aka na n'ugwu ka ekekwa na mgbada dịka esi eme ya. Na-eme ya dịka esi eme ya maka gonzu ụtụtụ na ọzọzi ebe ọjị ga-esi ya. Igwe Ojinka nwa Chukuw n'aka akụkarịsịa ọlọkwa alaji tekno, so onye ọbụla zuru oke. O Chineke nna Chineke ọkpara nna pụrụ m ife niile, eze na-ekpesịrị ọgwụrụ ọkpara nkịta okwu dị n'ọnụ ya, si ya na-akpọ otu ugboro ọzọ ugboro iri. Olori ihe doro enyi nna ụmụ gị ada n'ụkwụ gị n'ụtụtụ a na-enye gị ekene na ndụ nke ị debere anyị, arụ isi ike nke ị nyere anyị. Onye nwe anyị, anyị na-ekene gị n'ihe ọma nke ị na-emere anyị, ị na-emere ụmụ, na-emere ụmụnne, na-emere ikwu na ibe, na-emere igwe Ojinka. Ị debere ndụ n'ụbọchị nke tata, nye m arụ isi ike, mere ụmụnne m ewere nọ ya, sị ka anyị kelee gị. Chineke nna biko ya gozie anyị, gozie anyị, gozie mmiri ụmụnne m. Ọ ji ọfụ ka anyị na-eri, anyị dị ndụ ka ọ ya dị ndụ na-egwuru ya. Anyị egwurule ji ala ụbọchị tata, were ekele gị nke ị mere eme, na-ekele gị na nke iji emekwuru ihu. Onye nwe anyị, lee ụmụ gị anyị agbakọla ụtụtụ a n'oge ehihie a, were ekele gị n'ihe ọma ị mere anyị. Ị mere ka ezinụlọ anyị zuo oke. Onye nwe anyị, ụmụnne anyị ndị sie Lagos, ndị sie obodo dị iche iche abata, anụ akụkọ ọjọọ dị isi ha, mgbe a ji alakwa, a ji ejikwa ụkwụ ha jiri lọta na siga. Onye nwe anyị, ahịa ha jere aga n'iru, ndị niile mere ka ụbọchị tata dị ntu a ngozi ngozi nke ha siri weta, Chineke kwụghachibe ha. Ana m ekele ụmụnne m na ụmụ m lesi m rie ji taa. Chineke gozibe ha, nye ha ndụ, nye ha arụ isi ike, nye ha akụrụba, ihe ọbụla ha tiri aka ego. Onye nwe anyị, ndị ọjọọ aja afọ ha, ndị ogbu mmadụ aja afọ ha. Nna pụrụ m ife niile, anyị na-eriji ọfụ ọla ụbọchị a, ka bịa gozie ji, gozie anyị nwa ji eri anyị, ka anyị rite ndụ, rite arụ isi ike,
ọ bụghị ntụ a ka o ji esije ma ọ bụ ozi ọ bụ ọkụ Iwe Ojinka. nwa Chukuw aka Omeka Ojinka eme. ọlọkwa karịsịa ma nke o chiri ya dịrị ebe unu ga-ebute ego ahụ ka ọ na-akwụrụ ihe mere na Chukuw aka ebulebe egbuo Onye mụ. isii Eji agbara anya ọjị gị.